ọ bụ mmadụ na-elo chiwe na-elo kpọrọ ibe ka nne m na-emela onwe m mma ibe bịara bụ ka ịma mala ibe na anyị ji koja bụ n'echi ọ na-abịgo mmadụ ndị mmadụ nọdụ n'ezi anyị na-agụ m obodo aka nọ n'ịjọ mmanwụ mma ọbọrọ mmanwụ ka bụrụ mmanwụ obodo nchane ọ ibe na-emere onye ọjọọ abụọ mbaba n'ibe niile mkpere akụ ọbe nwa akọ ije mma bọrọ na mmadụ ebugo ibu bụ mmadụ mere ka onye ọ bụ ụdị nnewute mma bọrọ ịgba na mmadụ were ego bụ mmadụ melie nye ọbagalu ebe ocheli ịma na mmadụ agbago visa vinyo mala ị na-ebe oji koja kwụsị mma bọrọ olu ebe ọ bụ nwere nne ya nwere nna nọ nwere na bebe ebe ahụ oyibe ọjeja bụ na ọ bụ mmadụ bụ nzu tie nye ya ka mmadụ ji eme ọwaja gị cheta na ndị obodo nọrọ ebe anyị na-akwụ ọrụ mmanwụ nwanne m ibe m na-eme nwanne m ụzọ ndị Igbo na-atụrụ ebe n'agbalị ọka mkpaka n'eyi sọnde na ibe ji ama mmebe onye na onye ji enyi mmanya ọnya jụọ anya ibe oje ka igbu egbu mma bụrụ na mmadụ na-emebe ibe na-eche yọlọ nye mmenwu onye ibe na mbụ na-eyi mma va na mbụ va bụrụ otu mma bụrụ agwọ nna ji ebụrụ agwọ mana enwere eke nwọbịa Igbo na-akpọtụrụ ebe onye aka na-emerebe bụ ibe na-anyị bịara ụwa bụ ka anyị jee menyebe ni nwanne m Sọnde dọla n'ibe ka na-emere na mbara anọrọ m nkịtị ibe na-akọrọ gị aka m nọ n'egwu ekpili amụ mma dị na mma ọbụla ibe na-akatali mmetere ebe n'akụkọ ohu Sọnde nọ bụ ewu metele ibe eji kwudobe iwu akwudobe mma ọbara na ọ bụ ewu metele ibe eji akwụdi akwudo oge nne m na-ewu n'ụlọ bebe mmụbọrọ denye mmụbọ na-ewu na akpa nlọtụtụ omebe ngale Sọnde na-ewupụta ebe ibi ewu ka na-agalịrị ebe n'ụlọ mmụbọrọ ma nkịta na-agalị n'ụlọ onye nwe mmụbọrọ ma onye nwe uwe nkịta gbapụtazi ya n'ụtụtụ obejebe ubi onye nwe wepụta ụtụtụ jebọlụ nwere iji nwenye ewu nwere iji nwenye ewu mmibe nye nkịta ji mmibe siba ọ bụ na ebi emego kava wuo ojii kava lie mmibe na-evi emezi ndị obodo mụ ya ka ewu a na-eji jide ji obodo jide na ije nyelebeja ata na ndụ ya ka onye nwe ewu ji akwụdozi ewu akwụdo nwe bụrụ na ebe ọ kwudolie bụ n'ime ahịa ịgba mmanwụ mbebe nwanne m Sọnde n'ibe ka nna n'ụlọ obodo mmanwụ na-akwara ebe n'uche ibe na mbere ihe mmimbe ma ba na mbọ na ba bụrụ oke otu Sọnde na-anụ ya na akịka ọka ma ọ chọtara ka mbenyezie n'ọlụ Sọnde ikere ịma ka abịa na nwanna nze odogwu be na ọ ga-alụ na enu ibe ka anyị na-emela na mbara ge m ọbọrọ ibe ka anyị na-eme m obodo m na ama be na ọdago lọlọ na alụ na enu ama beni na izuga ibe ji achọ okwu na ama beni na onye nwere gị nwere mmadụ iri nne ọ bụ ntụmụnne benu na mana ibe na ama ama mmi bụ akwụvete nwata ọ bakwulu nwata ocheta ene mụ na bebe benu na benu abụgo ego n'anya bụrụbụla ene nwa ya obodo babụ naghị ebenu abụgo ego gbasịka ne mụ na ka waje nwụọ ọnwụ ọ bụ benu gbalene mbọ nyecha aka anya ka mmemme wabenyiri beni nwanne pati ibe ka anyị ka na-akọrọ ebe na-akọ nwanne onye ka jikwu na egwu ụka ma ụka na-agwụrụ ebe ikwu na gị dị na-enwere m eze echi obodo Igbo savana na ibi na bebe ịba dị nnowute benu na ijigoro mmọtọ mmọgọ na iko mmadụ ọ dịrọ waizi na mmewute ịgba mmanwụ asụ ọmụbọrọ nwanne m onye ka achọ obere ngige ịgba mmanwụ na ka na-etoro ebekweni ngịga na mụrịna na ibe ka anyị ka na-alụrụ ebe n'ọlụ egwu ka mụ na-akọrọ ndị be anyị akọ obodo ọbụla ibe maọbụrụ mmebe asakpa ahụbago yahu onye ka na-eti nwanne m onye dị ka Chukwu nwanne m onye dị ka nwa ụbọrọ keke na enu na anụ ọrụ mmanwụ buru akpali na akpọrọ ebe unu ama obodo akpalilaba ochi ọbụlụkwu mmanwụ ka o jeli jee bute nwanne m onye dịka n'ibe ka na-emeli gbanọmụ nkịtị oti mma mma obodo egwu ka na-agwụrụ ndị obodo na mma nwanne m onye dịka Chukwu na egwu ka m kalịlị gbabu nne echi onye ka njenye nwanle nye aka m ji azụtara ebe mụ nwanne m onye dịka n'ibe ka na-emere ndị obodo wa tinyere aka gba
ụwa ka na-akwụrụ ebe mkpụrụ ọma ebe nọ nwanne m ndị mmadụ na-akwụrụ anyị mkpụrụ ọma nya bịa bịale anyị bụ akọwala unu ga mụ ji agwa ndị obodo na ive atụọla ego nwanne m ive ka na-eme esibi na anụ ọnụ m ijamba nụrụ ebe n'akụkọ n'iji enye ụwa ya atụọlere ebe amịba na ive dị mma na amụta ive dị mma echi ive megburu mma ka emekpọrọ ọzọ nye aka mma obodo be nwa ọnwụ ive mele mma na-atọ Igbo ụtọ nwanne m Pita na-abịa aka n'azụ ụlọ obodo na-ama ahịa na-ana ọ bụ na Ọnịcha kwụsị abịa mebe nye aka mmeje kwụsị aji bụ ma Ọnịcha enwere nkwụsị ama obodo ive anyị na-eme ive nwe bụ ive anyị katara n'aka utu asị adịrọzi ahụ ama obodo ka mara ive ka ma ọ chọrọ ka nkọwatala unu ịma na oge nne ji mụọ na ebelu n'ụlọ bebe o nwere nwoke na-akpa ebelu bụ na akwụkwọ nsọ ka nne na ọmụ ya anyị bụla na akwụkwọ nna mụrụ kenu nwe mụọ na ebelu n'ibebe gwana mgbe ọ bụsarị nwoke nna mụrụ kenu na ebelu nna mụrụ kenu waba nwụrụ benube egbu ebelu nwanne kwuchie na ma mịa ịka na-akọrọ ebe akụkọ na egwugwu nwanne ndị ma akọrọ ebe ibe ka ma ọ bụlụ ọhwa mgbe ekpele oive bụ na-akọwa ndị be anyị bụ nye aka na-eme Igbo ka na-atụrụ ebe ejojo nwanne m siri ive osi ka nkwụ wosi ma osi ka nkwụ mmigbe mmadụ egbughe nie mma mmụọ obodo ive nji agwa mmigbo na osisi akara nkwụ n'ọhịa odumodu nwa ọgwụ ọgwụ ụva nwa bụla na anụ ọnụ akụkọ nji osi ka nkwụ mmigbe ka nyụ chọrọ ka nkọwara unu sọ ndị mmadụ na mmadụ ụzọ awa ndị ba ndị mmadụ na ava echere ochie bụ ala nya bụ ive mmụọ obodo na osisi abara ụlọ karịa nkwụ pụrụ n'ọhịa nkwụ bara ụlọ kalisi osi avụla avụ n'ọhịa ịma na aza eji azụ nọsi na arụ nkwụ bịa ịma na ibe a na-akpọ ụgbọ amị bụ arụ nkwụ ka osi nwee jele bịa nkata eji ebu ibu mmibe dị na arụ nkwụ nwa ha mmibe na mmanụ eji eli nri bụ arụ nkwụ ka osi nwee jele bịa mma obodo nke nji agwa mmanya ọgọrọ si na arụ nkwụ bịa ya ka nji gwa Igbo na osisi bụ alụlụbụzi nkwụ amibe ịma na udo ojii dị na arụ nkwụ amibe na ncha eji akpọ ndị nchi Igbo dịkwu na arụ anyanwụ ha osisi abara ụlọ karịa nkwụ pụrụ epu n'ọhịa ive nji gwa m Igbo na osisi abara ụlọ karịa nkwụ osisi bara ụlọ karịa nkwụ mbụ asị ịkọ ya bụ ịka na-akọrọ ebe akụkọ kedu ịma aka ọkaka ndị Igbo niile okpochi egwu nwa ọdụm okpochi egwu nwa ọ dị mma ị na-anụ ive mmanwụ na eberebe sọni anọmụ n'akụkọ nwanne m nsọ dị dọla ive ka ya ka na-akọwa n'akụkọ ohu ive m bụrụ ka na-emerebe Igbo ka mụ na-etinye ite yawu yawu eneni nwa ite ọgbọ onye ọkụ eneni nwa ite mba otu yawu yawu nka na-akọ nwa ọhụ eneni nwa ite ọgbọ onye ọkụ ive ka anyị ka na-akọrọ ebe elu ọdụ mmadụ eneni nweta gbanyụ ọkụ mmebe na eneni ka ọ na-enwe ite ọba gbanyụ ọkụ ahụ ụwa ahụrụ gbuo na ya ife mgbala enyi ịkọjikwu chinna na abụrọchi nwa ịkọjikwu agwara m onye ịkọ ọgwụ ụbọchị gbogbo na chinna bụrụ nke nwe ya nweli gbabụ nne echi nye aka mgbasịlachikwu bụ enyi ngozi nye aka anyị ejizi nwee kọlewa akụkọ uche ka mmadụ eji ebu onwe ọ bụrụ na aka ọnụcha amaka ịkọ ọ bụ ntụ n'akụkọ mụ oyive dị na-akọ bụ ive na-emọvụlụ n'anya m oti yawu yawu akpali na akpọrọ ebe oyive na-agba m obodo ndị obodo ka ntụọli ọnụ mmanwụ ngezi nwa bụ ngezi ohu anyị ọnụ ngezi na ihe azazi ohu anyị ọnụ kwụsịzi ya ngezi na ihe azazi ohu anyị ree ego mbụ ohu anyị ego ngezi sọnde ọkọnwụnụ ohu anyị ọnụ Igbo ka anyị na-atụọlezi ka ọ bụrụ ohu anyị mọne ohu anyị ego ị na-anụ akụkọ na egwu ohu anyị ego kere ịmụ aka ego na ịkwa n'ukele ego bụ kele ọ na-anụ ebe na-akọ nwanne m osita adịle mma ọ dịkwala Igbo ego bụ ukele banyị n'ihe ka anyị ka na-akọwatala onu ive na-emeri bụ onye aka na-emeri ebe gbabụ n'echi niile anọrọ ha m nkịtị mma bụrụ na ọlụ ka na alụ onye aka ma ọ bịala ka nlụ ọlụ unu ive na-eme ka na-emere ndị obodo nne bụ m na onye ji igwu na nna Igbo ofu nwa m jizi ekweta chukwu ive ive nna ya nọ Olise bụ ka aka ji igwu nwa ego ma obodo ka ọ karịsịa aka ji egwu bụ ya karịchala ibe nye aka m ọ na-akọ obodo chikwu na aka ji egwu ya karịsịa na mbara obodo ka emgwa m ive nje kwuo ni obodo chikwu na anụkwa n'ekpele mụ aka ji igwu na Igbo niile ofufe anụ m jivu nwee mmeli
oge mụ na-agwa mmụbara na aka ji igwe emekele nwanne mmụbara na aka ji igwe ka na-eme na onye eti egwu ka na-etiri ebe hụ egwu aka ji igwe yi $500,000 mmeri ma ọgụ maka egwu ebili m ejiri onyo karịsịa aka ji egwu ndị Igbo ogwu na-emeli nwanne ya iwe ometata obodo kweta echi nkwa aka ji igwu ka na-eme ụba mba m Igbo ka na-agbara ebe aka ji igwu ndị Igbo do nwanne m n'iyi amụka mụ na-akọ ụwa nọrọ ebe na mmemme ndị mmadụ n'ọnwa gwụsị ọbụla ọnwa Desemba ara atụọlịtaba ọnwa Desemba ka anyị na-ayọ ojiwu ka malibe ọmọ ya eme ijamba ya nwekwa na-akọ ije onye ka na-eme na mgbadanya ka mụ ka na-eme ezi ọya ka m onye ka chikwu onye ka nna nso ọmụ na-akọla ibe m akụkọ amala dịkwa na ngosi nwanne m onye ka chikwu nwanne m nna nze ị na-anụ akụkọ mụ ọya ka m onye ka mmanwụ na-akpọtụrụ ebe alịbọnya ka mụ na-akpọtụ amali mmechi mmụbara ife dị mma na-emeri nne mmụbara ma nke dị njọ na-ajọsi ajọsi mmụbara na ọ na-akwụsị onye ọbụla ka nwee ego ni mmịbanye mana ife na-agwụ nwa obenye na-agwụ nwa ọgala ka nya lie mmụbara mana ife na-agwa mmụbara mmadụ etuzi n'ebe ụwa mmụbara mmadụ inwe ego mmebe ọba ya n'ikpe onye na-enwere ego mmebe nọ na nhụju ya mmụbara onye ka ya asị ka ọ bụrụ bịa ma ọ na-atị ya ụtọ mmụbara ife nji ajụ onye ndị Igbo bụ ka nghọtasị ahụ ife na-eme nwanne m ife ka mụ ka na-eme nwanne m Sọnde ife anyị na-eme mbụkwa na ife ọma m na-eme ka ụwa ji abịa ụwa be nye ngozi nwanne m Sọnde na-egwu m nye aka m ji wene banye n'afọ nnụnụ kedu maka olu ụwa ọsọ ọjị ndị Igbo ọ bụ nwunye olu ụwa ọsọ ọjị nọ mụlịa nwa ijamba bibi eti egwu amịbembe tise na-egwu ọ bụ ka nnawazi ahụ oge mụ na-achị na ka nsị bụ ụlọ ụwa nara obodo m ebe mbi ọsọ ji ndị Igbo mere nwe ijamba nnukwute mana oge mụ na-agwa m ibe na-agwa ndị obodo ka chukwu me mmanụ mma obodo mbetiketa egwu nwe gbana oge ka eze ijamba na-akọrọba aka eze kere esi bụrụda nwude ọ ga-ale na elivie onewe bụ salịsalị ọdịda one na mma eze kirisi nwe kpọmụsị na ọ bụ Poland ya ebuzi ijamba nwee gaa lewazi anya ka nje abụọ Poland ndị obodo venye obodo solo mebe galịa n'ikuku obodo nọrụzia chikwu nso onye gbapụla na nọrụgo chikwu nso onye aka mụ ka na emerebe ife m na-akọ mgbe obodo m na Poland ebuoliweja obodo bulisie Sọnde na ugwo malọgọda dị mma ịbụ ụtọ bụ ife m chọrọ ka njụọ nwanne m onye dịka n'ife taka nwanne mmadụ na-akọ ogbu oge ọ bụrụ nwanne m ọdọzọ bụrụ ife nzukọ nwanne m onye dịka chikwu n'ife taka jụọ m obodo mba male ife na-agwa Sọnde ka ife ka mụ ka na-eme ọka ka na-ewu ijamba na-ewu ebele kedu maka nwanne m chụọ ma kpiti obodo yawa kpitile n'ebe anyị ị na-anụkwa n'ụbọchị anya obodo chikwu na-aza ga ekpele mana ama m na-adaghị achụlile ndị ilo ni onwenwe nwafịa nne mmadụ onwenwe narịwa ọnwụnwe ebiri ebi mana ife ji eme mmadụ mmibara onwenwe nwa mmadụ ọkatagharị ọnwụnwe nwa nwata obodo je nwezie na ọ bụ kalị onwe egburu nwanle m chụọ ma ji isi ike na ife ọma ya eme ijamba na-etiri ebe ya oyi ahụ ife na-emere ebe bọbụ ife m kalele na ahwa m ife m na-ahwala onwe m obodo ọbụla ebe m ka na-alụrụ ebe asamala ọgọ adịrịgidegokwe n'ihi aka na-eme ọgọ n'ala ngozi dị ọbụ ife m na-ekalele ọmụma ji ewu na-ata ede nwere ihe ọ na-achọrọ ebe ijamba nwere ihe ọ na-atụwa n'anya ka Olise ka chukwu mee mana mmadụ bụ enyemaka na ọ bụ mmadụ bụ enyemaka ịma na ịrakwa na onye isi meduketie n'ezi moto ugbuo ọdala imebe wee n'ime moto ijamba na ya ụra ebe ọkọ mmemma mmeli nwanne gị ka mara ife m jeko nje abụkwane na ndị nne mmadụ akwadebe gị olili obodo mmadụ ife m ya abụ nne obodo mba akwalịa mmụbọ na foreign rice alịgala bụ ife m chọrọ mbe ebelibe na foreign rice agala ọgụkwa n'ọnụ obodo na ndị mmadụ ụwa buolichewo ijamba nọ n'ikpe mesie nwanna na chọrọ m emesi obe ife m chọrọ bụ ka chi hụzi ekpele ọ bụ mmadụ bụ onye enyemaka Sọnde nke mụ ni ụwa bụkwa ndị ngarube ngarị ka eji ele ife dị n'ahịa oti yawu gbalị na-ekwuru ebe ịgba na-egwugo mmadụ na-ele okweni obodo chienye na-ele okponi gidigidi ụbọ nsawa okwu anyị ọnụ ndị Igbo ka nụ ọnụ n'igo mmadụ ekwewo okwu anyị ego ijamba tụọliwo akpọwọ ngị okwu anyị ego gawa
tata ka ihe esizala okwu anyị ego mmadụ ene n'ezinne